Akede ogbu mmadụ si na mmala mkpụrụ obi niile igburu aka ha dị ọcha na ebe akwa ha jụrụ izu ike ruo mgbe ị ga-anwụ. Akede ị na-egbu ndị mmadụ na-enweghị obi ebere, otu a ka otu na ndị gị na ha so ụmụ nwoke ga-esikwa gbu gị. Ibu mmụọ ka ibu mmadụ, iburu mmụọ m ga-emeri na gị. O nwere ife ị ga-ekwu ka mụ na ndị anyị ibe m nwere nsogbu. Onye sitere gị ebe a? Akede anaghị abara agụ mba. Ị nwere ike ịganara atụtụ mmadụ mana ị gara aganara atụtụ Chukwu. Oge gị erugo.
Ebudu! Kulumati na baji kita. Kulumati na baji. Ya bu mo. JIKOIKE awọ ada agba ọsọ ehihie n'efu ihe okenye nọdụrụ ala wee hụ nwatakịrị rie elu ọjị ọ gaghị ahụ ya na agadi nwaanyị na-agba ọsọ wee jide ara ya aka ị mara na ewu ewebere mkpọ anwụrụ ya JIKOIKE ugbu a bụ oge a ga-enye gị ike pụrụ iche ka ị wee rụba ọrụ oge erugo ma a ga-enye gị ike pụrụ iche oge erugo hoi obodo juru oyi ọ gịnị na-esi kedu ihe na-eme n'obodo a hoi ọ gịnị hoi igwe achawala odo odo hoi hoi
madre gị mma maazị Kedi kuna fuli ya nna m nne ekwu ya anyị na olu na ọrụ dị egwu na mama ihe nne ekwu na eme nwere uche na mabụrụ mmadụ laka ike dị n'obodo anyị dike onye ji eje mba ike dị onye mere ha ọma dịkwala ya na mma igwe jikọ ike nwa obi jide nwoke ma gbuo ya kọkụ ike dị nwụọ napị ụmụnne m unu amata nke kacha enweta m n'obi nke kacha agbalite m kedu onye mara ebe nwunye ya na nwunye ya nwunye ya nọ hai Amadioha inọkụ ya ọ na-eme mana ndị a ofu obi ebele ndị a enwere ma chaa obi ta ha mmiri ama ofu ndị a jidere nwunye ya were mma n'olu mmadụ gbupụ ya ọkpala nwa ya were ọsọ gbapụ onwe onye ma ebe ọ nọ ma n'oke ọfịa ma agụ n'oge ebe ahụ gbo ya onwe onye ma maka ya ka anyị ncha jikọ aka ọnụ ka anyị lụọ ọgwụ alụ dị nke onye n'ime na achọ ịghọta ya nne ekwe asị na ọra mbụ iberibe ka anyị lụọ ọgwụ alụ dị nke m ka anyị gbanarị ọnọdụ a nna chọrọ ya bụ gị ọrụ ugbo onwere ihe ọzọ kacha tinye arụ karịa ọrụ ugbo ị na-ahụ na ụmụ mmadụ na-anwụgharị ka ọkụkọ n'ala anyị anụ ị na-ekwu ọkwa ọrụ ugbo ọka ndị nọdụ ndụ ka alụcha ha chanwụcha ọrụ ugbo otu anyị cha na ebe a anyị ụmụ okorobịa ụmụ agbọghọbịa na-etolite n'obodo ike ka dịrị n'ahụ ka anyị were ike a wee na-arụpụta ọrụ na-azụ ndị mmadụ na-enye ndị mmadụ nri ka a na-eriju afọ wee chekwube ezinụlọ ya ụlọ achọghị ịghọta ga-agwa m na ịrụ ọrụ ugbo ga-enyere ya aka n'ọnọdụ anyị lụta o nwere eziokwu karịrị ihe ahụ ọkwa ifo ife ọbụla anyị kọta n'ọrụ ugbo anyị burie na lesi ndị agbata obi lesi ndị agha bụ ejiri ego bata mee ka ala anyị na-abawanye ndị mmadụ na-eriju afọ na-azụ ezinụlọ anyị na anyị mana ka njike n'ego ọ maka ọrụ ugbo mere ike eji bụ ebe onye nwụrụ anwụ ozugozie iji bụ n'eziokwu anyị ncha n'ebe a mara na igwe JIKOIKE obi ka na mmiri nwoke ahụ ekwu esu amaghị ife m ga-akpọ nwoke ma ọ bụ na ị kwanyere nwoke ma ugwu ịmanwụ mmiri ịmara elu ọghasị ọ bụ na ị gaa n'obi ya ị ga-egbusiri ya igwe JIKOIKE tupu eri nri anyị cha mana anyị jiri ohere anyị nwere ike adị anyị na-arụ were ya na-arụ ọrụ na-azụ ezinụlọ anyị na anyị na-eriju afọ o nwere onye ga-agakwa n'ebe ahụ sị ya igwe nyenumuni ka nne onwelu biko azụ ọtụtụ okwu anara eju nkata ka anyị were ile anyị egwu ize ọnụ ka anyị were ile anyị egwu ize ọgụ biko ka anyị lụọ ọgụ alụ dị nke na ọ ga-akara anyị n'ike onye ihe ọzọ ike da na mgbe ka onye makwana onye ọzọ igwe degoro afọ ya n'akwụkwọ ọnwụ ya ama maọbụ mụnwa maọbụ gị nwa ka onye mara biko ya lapụ ya niile ka
akpụrụ obi ike zuru ike na ndị ọkwa ozu ike na ndị ọkwa Are you one? Enya? Ano mia. Take on wakame. Ano, no. Another chapel. Ekwoche. Kene odukwanamma. Onwere mbosi ọ na-adị na mma. Onwere mbosi ọ na-adị na mma ugboji. Nwere mbosi ọ na-adị na mma. Mbano, ife atọzụtọ. Ifo. Ekwuru m ekwu na mbụ, ekwuru m ekwu. Sonu ka anyị jiri nwayọọ na-eso nwoke a na-achị. N'ọtịtị nchigbu ya n'otizi egwu. Onye ọbụla onye kpọrọ na-azụ. Onye kpọrọ na-azụ. Ngwa lenu. Kpọrọkpọta agbago n'ihe ihu efi ugbu a. Otu mbọsị olie mmadụ na ndụ. Ama m ihe m na-ekwu. Anyị nọ ka ndị kpụ isi. Anyị niile. Mana kpụgodo isi. Anyị eji iko anya iwe na-afụzụ. Anyị eji ụtụtụ. Chọba ewu dị oji tupu chi eje ka anyị pụta ya ọdụ. Maka na ofu onye si ọrụ ọra ya erisi. Mana ọra si eru ofu onye ọma ndị si. Anyị esi iru. Anyị esi iru ka o rie. Ebezina. Nwere ụdị m na-emebeghị igwe a. Nwere ka ihe ọbụla na-enwere ka a ga-eme ya nwere ka a ga-esi mee ya na ọ na-amarọ. Nwere ihe emebeghị igwe a. Eziokwu m ọ bụrụ okwu ọnụ nkwubi ugbu a na-ekwe ndị di anyị niile nọ si n'ala mmụọ. Di m ka nwụrụ gbogbo ọ nọ n'ala mmụọ. Nke nwa bụ onye di ya dịkwanụ ndụ. Ọ na ọ bụrụ na ọchịchị ke okpuru ndị agha igwe JIKOIKE ka ọ nọ. Digo na ọ na-asa mbara dịka nwoke. Oke ndị ụmụaka ya etolichego ịlụ di kere onye ga-alụ ha kere onye ga-adụ ọda m nwanyị ụmụ ikorobịa ya anwụsịgo ụmụ agbọghọ anyị dịzika ndị na-eru uju ndị na-akwadiva anaghị dịzika na ndị abụọ ọnụ nne ebe anyị emekwanị ọ ga-iwu ihe m ji ebe akwa mana ebezina mana anya mmiri aghọọla m ọchị amazidịkwa m ka esi achị ọchị ebezina ọkazi mma na-akụ ọkazi mma na-akụ ebezina ife abụkwa n'ife akwa ebezina ebezina ya anyị ọdịgwa ndụ ọzikwa ndụ ka anyị dị ọzikwa ndụ ka anyị dị onye dị ndụ na igwe enwe ya ma onye nwụrụ anwụ bụ nke igwe Akịdị igwe isi ọ dịkwa gị mma kedu ndị ọkụ ikwuru ya igwe asị m kwuo ana m asị ka nwa nọrọ n'obi gị ọ bụrụ na ịmụta nwa ọzọ igwe ọ nọ n'ochelu mgbe ị mụtara nwa ya nọchite anya gị Akịdị igwe kedu maka ndị ọzọ na-agbafu igwe ya fụrụ onye nke ahụ ị ga-achị ya ebe ọbụla ọbagodi n'ọnụ chọrọ ya baa n'ọnụ
ifu ya ka igbuo ya